nke onye chiri na zere m maka ndị atọ m egbu m, ndị ọnụ ụtọ, ndị ga-abụ mgbe ọbụla ọ na-eto gị wute ọnụ ọma na ịbụkọ ezigbo mmadụ na ife o ji wee like gị na ị na-ekwu eziokwu na-eji ọnụ okwu gị eme ife, mana ịma mma na ajụ obi ka o ji were na-ekwu ihe niile ahụ ọ na-ekwu na ọ bụrụ ezigbo obi. O nwere ife ị na-eme na-agara gị ọpụta ọ na-eto gị, otokata gị ojechuo ofe ihe sị gị na ihe dị otu a na ọ na-emekwu ya na ọ na-eme nke a na o nwere ihe ọ na-plan na ife o ji wee na-akọkwara gị ya na ọ maka na ọ fụ na ịbụ ezigbo mmadụ. Ngị nwa bụzi onukwu ya ama mgbe iji wee jekọrịa ihe ị na-ejekọ imenu ma ọ na o nwere plan ihe ị na-achọ ime, mgbe ahụ ọ gụrụ abụgo gị ya ama na ọ tọrapụ ose etiri gị. O nwere ike ọ bụ na onye akwụrụ ụgwọ bụ na ndị abụ ndị osochi egbu by then o buru ihe ahụ o jezie na nzuzo jerụba gị injin ka ihe ahụ ị gwara ya ị na plan iji menu gara ịga aga. Ọ pụtakwa ọ na-eto gị, mgbe ahụ bidozie na-amaghị ezigbo ụtọ, oje na-achọzi ụmụ ihe, oje na-ekonukọzi ụmụ ife na-agwa gị sị gị na ihe dị ote ife onwekwu ife ahụ emebikwa na exist na ndụ ya. Ọ sị gị na ọ na-eme ihe na ọ na-eme nke n'ụgwa na ife ọ na-agba plan na ife o ji akọwara ihe niile a bụ na ọ fụ na ịbụ ezigbo mmadụ, na ọ fụ na ịbụ onye ma ife, na ọ fụ na ịbụ onye nwere ike inye mmadụ advice. Ị ga-ama na ife o ji eme ihe a ka o nwee ike wee nweta nwa oge na ọ trapụ ha seti wuti ndị otu ha, because o nwere ndị ji mmadụ welu arụ ndị mmadụ injin and ha na-esikarị na ndị ahụ ịkpọrọ ọyị gị, ịkpọrọ nwanne gị, ha bịa na-amata ihe niile na-aga na ndụ gị. O nwere ihe ị na-akwado ị na-aplan ị na-eme feje ghasaa ya, ma ọ bụ na o nwere ife ị na-aplan ije mee ijekọrọ ya, o nwetagwa idea ihe ahụ ị chọrọ ime, ọ gbajeje buru ụzọ ka o mee ya. Mana ife ama n'ụwa, ife ha amara ọbụla ife ọbụla na-eme n'ụwa na Chukwu edenie pajezie n'azụ. Ụfọdụ na-abụ nke mechazie nwere ike nwezi ihe ị na-eme ị na-awọ nda ka ife mee na ihe ahụ ị na-eme anaghị aga aga. Achọrọ m ka ị ma na onye ọbụla nwere limit na ndụ gị, na ọ bụrụ onye ọbụla ịfụrụ ji ọnụ ụtọ wee bịakwute gị ọsakọrọ gị ibido kọwa ya ama na ihe niile a na-akọrọ gị na ihe niile agba asọ na ihe a na-achọ bụ ka ha nwee ike wee nụta ife ị ga-ekwu wee were ya wee rụọ gị injin. Achọrọ m ka uche gị dị ife ọbụla ị na-eme na ka uche gị dị ya, ma onye ahụ bụ onye gị na ya na-emekọ ihe. Aka m na-ekwukwu ya sị na onye ọbụla amarọ gị o nwere ihe ọ ga-emenwu gị, na ndị a na-awụ ma ndị na-esi na soshal midia na-abịa a na-eto gị. Achọrọ m ka ị mara na otuto a na-eto gị abụrụ ezigbo otuto, ụfọdụ n'ime ha abụrụ ezigbo otuto nọọ ka a ga-esi wee batara ndụ gị wee gbalie gị. Ife ọbụla ị na-eme saa anya mmiri na ụzọ ndị ọjọọ si abatazi n'ụzọ ndị mmadụ ebuka, and ha ga-anọkwa pretend ya na ha amaghị ife na-aga, mana ha nọ na-arụ gị injin. Ịfụzi ebe ha na-achọ onwezie nke ha mebielu gị, onwe ife ị na-eme ife ahụ agazi. O nwekwara ike gị gbajikwa aka ọrịa ma oru ndị adetu wee jụkwa gị ga-ekọkwarị ya, ọ pụkwa ya na ndị otu ya na-asụ yes na ihe ha mere arụ n'ọrụ uche unu dị ya. Ife nna abụ unu ife mmerụ m ife mma maka ya, mana ha mara na ndị onye ha na ha na-emekọ ihe onye Chukwu degworo ihe ọ ga-abụ n'ụwa, na mmadụ ama nna nwuri, mmadụ ama mmebu nwuri ya. Otu ọbụla onye iro sokwasị gbaa mgba. Ọ ka nji wee na-ayọ gị sị gị ife ọbụla ị na-eme gba mbọ ka ị mara uche gị na-ekpere uche gị, na ị na-ekpere uche gị ụmụ ife ndị a niile otu ọbụla ha si wee bịagori ụdị trapụ na-asụkwa ahụasị eti elu gị, chi gị ama nkwe ka ife ahụ mee, chi gị ga-enyere aka mee ihe ahụ gị nwa na onwe gị ejide ha ejide. Gbanwe na onwe ha ọ bụzi na ife ha na-eme gị bụ onwe ha ka ha na-eme. Onye ka m ji wee gwa gị ka ị mara mmụọ gị na-ekpesiri ya ike, ka uche gị dị ya na asụkwa na onye chi na-azọ na-azọkwa onwe ya. Daalụ.